This garri addict. Garri, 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 hey, garri on my mind. Garri, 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 I don't have any food. Anyị niile ekwere ego na garị bụ ọzọ Igbo ndụ, mana ọtụtụ n'ime anyị amaghị ka esi eme ya bụ garị. Ọ bụrụ na ị chọọ ime garị, a na-eburu ụzọ gaa n'ugbo bụta akpụ. Akpụ ka eji eme garị. Abụta ya, ebecha ya ebecha, ebechacha ya, asa ya asa, buga ya na engine ebe a ga-anọ kwụọ ya. A na-eme ya ụzọ na-abụ. Ọtụtụ na-adị ọcha, ọtụtụ na-adị mmanụ mmanụ. Mana ndị ahụ na-adị ọcha, ọ bụrụ na akwọcha ya, na-adị gba ya n'akpa, agba ya n'akpa, arapịa, ọgụchasịa mmiri. Ọtụtụ na-anọ ụbọchị 2, ụbọchị 3 tupu eghe ya. Ma ọ bụ nke a ga-eme mmanụ, tupu eghe ya, a na-eme ya mmanụ, tọọnụọ ya, gwọkọ ya ọfụma, nwee ike chaa mmanụ ọfụma, agbarie ya wee yee ya. Eghechaa ya, ịma na orugo mgbe mmadụ ga-aṅụ ya ma ọ bụ mee ya eme. Much garri for your support. Garri, I love you. Garri, without you, garri, where will I be? Garri, I for don kpai. Garri, you save me. Garri.